ụmụnne m ashin ka mụlụ ka anyị bịa lọrịa adakụ adamma adakụ adamma awụrụla ka ịlọ ha awụghọ ka eme ị nwere ike ịlọ la alụta ihe a jos wuru earpiece chila nchi ihe gala alụta ka ịlọta ofu nwanyị bịakwutere m shemdomolowe mgbe niile nwata nwaanyị ala ayọm shemmolowe enwekwara m ụmụ nwaanyị la alọ mmaanyị mana nke mma shem molowe amacha m she n'ime obu ala m alaike ya gahame mana abịa ma ndobe anyị ya gbakafta ka akpa ka onye ọbụla mara ma onye ala abịakwute ma dị magwo mgbe niile ọla acha m n'ihu ihe ọbụla nshe ya mee o mee mụ oji ashem baka ndọbala ya ọkwa ka ihe eji alụ nwaanyị ịmakwa na nwata nwaanyị la ngwakwa elu ego ọbụla nyeri ya wurushie ihe o wurushie ọ ajụghọ m kama owuru ego imezuo o ruhala ka m lụchara nwaanyị alụ nwata nwaanyị m nyejie ego ya wurushie ndị o bido dugorula ego ọshem na ego ya mma enyi ya oke ego nzuru na ego na-ezihokwana mgbe a ọ dị ime mma egboloshimebile ọkwa maka na ahụ imele ovu ọdụkọla amagbu ego ga ọhụhala m la ọla ala m ego mme ewotekwala maka enwe ka m nwetụkwara mara ọkwara ka m na-akpịkọ oshike ihe ahụ eshi ohe ruo ole ego ji shie ma ọ wụrụla mgbe maka mmeshi ihe mgbe ka m bụ nnarụ mmeshi ihe ama ma eji ahịa azụ ihe so amamihe ihe mma ada agbakwa m nkechi ma ọkala ụmụnne mgbe niile ọlaghachi mmerụ nwanne nke merụ nke nkwute okwu ka ụmụnne m nshi abịa ọshe m nnụlọ ọka jụọkwara mmala nke a ka ya mụtụdugwo nwa m o ru ha mgbe ọ mụrụ nwa ruo la ọmụgwọ nne ya ọmụgwọ m wochila nne nke m la-abịa eli ya ọmụgwọ nyachi mbala adanne la-abịa la adanne la-abịa kwesịrị ịbịa li ya ọmụgwọ m wo lecha anya shi ka nhafe adanne bịa ala adanne ya lọ izula abụ m kpọta nne m agwaghị m la nne m la-abịa nne m orukwe bịa m kpọbata nne m ịmakwala afụrụ m akpala nwata nwaanyị la wuru ụtarị ihe keke nne m maka ọsọsọ m wofu nwa nne m mụrụ mụ lata nne m kpọbata m latrin ifuru m ahụ ilile goshigbuo m yọọ m shimdo m aka chireke ihe lọkwa la ya chọrọ ịla la ya chọọ ihe ịlọ mụ wochi nsogbu adịghọ mụ pakeji mama m nya ala ihe wodoro m n'obu ya woruo mgbe nwanne m chọrọ nla mụ wochi la m enweghị ego o nweghị ihe m nyere nwanne elete emeghe m ihe akwa ha m ya ọbịa maka na o bulu agbọwa m maka na ọlọ mgbe nwanne nwaanyị mma ahịa nne m ihe mana o nweghị ihe o kwuru ụmụnne m ọnya ka m ji woche ka m bịa gwa ụlọ enchọkwara ịlụ nwaanyị hie asala anya maka na nwaanyị m hapụ ihe ya alụta nke nlụtara la agbanye m ose achị nka ndebe akụkọ nke adakụ adamma mma abịa bọrọ nke mmemme ha ngwalụ ka ọdụ mana ihe a m bọrọ mụ na nwaanyị anyị na-eyi nye ofu trauza anyị labụ ọ na-eme m mmemme ọmụgwọ nwoke mụọ nwaanyị ọ na-eme m mmemme mana m ga-abịa kọọrọ ụlọ ka mụ na nwata nwaanyị na nshi ibu n'ụbọchị nke ha iji wee gwa ụlọ ọ daghị adụ mma ọwụrụ ihe ịlaiki hụla mvụ mmegharịa ahụ gochila ịlaiki ihe ahụ maka na o nwere mgbe o eru onwewe ala amawa ikpe njikwa ihe iji wuru ihe ịlaiki dịka obo m shi ama m o nwere ihe mmemme ụlọ ahụ ndụ ka ịlaiki ha o nwere